nwere onye na-abata ya na-atụsa ozi ya asị na ya akara aka adịghị nwa ngwụrụ biko onye na-abata ya na-atụsa ozi ya onye na-abata ya na-atụsa ozi enwe ozi one na one dị mkpa nchọ ka izi ya n'ụtụtụ a ma ọkwa na ọ ya ekwe ndị be anyị wee ghọta maka na ịma na ibo ndị mmadụ ebubo na-adị fecha fecha mana tupu ya na-aga n'iru a sị na eji private jet Ifeanyi Uba wee bunata Maazị Nnamdi Kanu from Kenya. Emechaa ụfọdụ asị na Ifeanyi Uba so na ọbụrụ private jet ya ka eji bunata Maazị Nnamdi Kanu nọ nke enyi ya nwoke. Emego more than 20 videos na-ayọ ndị be anyị enwere onye nwee video ebe Senator Ifeanyi Uba si na eji private jet enyi ya nwoke wee bunata Maazị Nnamdi Kanu. Ndị mmadụ asị m na o kwuru ya mana enwere onye single person sendgoro ndị video ruo tata. Achọ m biko ọ bụ na enwe maka nke bụ eziokwu ya ọ na-ewute m na ndị Igbo amarọsị ife mana anyị na-ekere m na anyị ma ife too much. Ifeanyi Uba so na ofu onye ndị Igbo fụrụ n'ezigbo anya even mgbe ọ nọ na Nigerian politics enwere aja ife a ga-asị na o mere against ndị Igbo mana at the end of the day ofu Nigerian gọọmenti mere anyị ndị ụfọdụ kpọọ Ifeanyi Uba asị site na ruo ma mgbe ọnwụ ụfọdụ dị happy na ọ nwụọla. But my question bụ kedu onye mere gị ji wee kpọọ Ifeanyi Uba asị taa ofu Nigerian gọọmenti a echukwe sị na Nigerian gọọmenti adọrọ mma ma Nigerian gọọmenti mere gị ịkpọ nwanne gị asị ofu ife ka eme mgbe Obasanjo na-achị ewepụ senior president onye Igbo tinyekwa onye ọzọ onye Igbo ị na-asị mgbe ewepụ senior president onye Igbo ọ na-ama etinye nwa onye obodo ndị ọzọ nwanyị ga-eji webe onye Igbo ka a ga-eji replace anọdụ onye Igbo ewepụkwa onye Igbo etinyekwa onye Igbo ọzọ ewepụkwa onye Igbo etinyekwa onye Igbo ọzọ ana ọ bụ nnọkọta nkiricha ndebe anyị sef iwu a na-ewezi m enwere onye na-eche eche chefee eche oke at the end of the day na ndị Igbo ụfọdụ kpọsịrị Ifeanyi Uba asị kedu onye mere iji wee gbuo Ifeanyi Uba asị ọ bụrụ Nigerian gọọmenti ajidekwa Maazị Nnamdi Kanu onye Igbo ọbụla fafụ na onwe ka isi wee dị na fa ga-achọrịrị fa ga-eme onye ka dịse ngwu akpọ onye afọ asị asịgo m unu kedu vidio ebe Ifeanyi Uba so na private jet enyi ya nwoke ka ejupụnata Maazị Nnamdi Kanu ọ bụrụgodị na private jet enyi ya nwoke ka eji wee bunata Maazị Nnamdi Kanu gịnị wee mee omenizi na aka ya dị ya no evidence ajọsụ na agbakmeru ndị mmadụ ajọsụ na ebo ndị mmadụ ebubo onwe dị evidence weta ya gosi everybody onwe evidence because ọ dị omanya ife ndị Igbo a na-akụzigasị na mba Eko ọ bụrụ na Senator Ifeanyi Uba ka dị ndụ tata ọ ka na ije ebe a jekwuo okwu ọ ka na ije ebe a mara ife ọ ga-eme mana ọ nọrọzi ya mana ndị mmadụ kpọrọ ya adịka ụdị asị ya kpọrọ ya bụ na mbọsị a na-enye ya ma mbọsị ọnwụ ndị Igbo ụfọdụ dị happy na-agba egwu kedu vidiyo ebe o kwuru detin adị m afọ kọmentị ndị mara ma ọsọ Chinedu na ebe a kedu vidiyo ebe o kwuru ife dị otu a wepụtakwa ndị vidiyo ka ndị mmadụ fụ ndị mmadụ asị na o kwuru ya o kwuchazi ya ederitie vidiyo niile na soshal midia enwezi ofu onye nwee dị vidiyo o kwuchaziri ya bụ okwu onye ọbụla fụrụ da vidiyo tụfuo dị vidiyo enwezi ka ma ofu mkpụrụ single person nwee dị vidiyo inwe dị vidiyo send it to me na m afụrụ achọrọ m ịfụ onwego ndị hate for doing onwere ife famero no na just blackmail over buffer something because ndị ojii need evidence gosinụ m vidiyo ebe Ifeanyi Uba si na private jet enyi ya nwoke ka ejipụta Maazị Nnamdi Kanu ka anyị fụgodu da vidiyo first ka anyị wee masị ama ọma na eji private jet enyi ya nwoke eji ebunata Maazị Nnamdi Kanu ka anyị fụgodu vidiyo ebe o kwuru dị ndị mmadụ ga-ana na-aba mba o kwuru ka ekwadụ vidiyo ebe o kwuru onye bịa na kọtụ kịta esi na mmadụ kwuru ife dị otu a George asị ikede evidence isi na o kwuru ya George ekwetezi ya because na isi na o kwuru ya wee mmadụ pesin ibe so nkasi adị mọta dị ka ndị be anyị si eche eche nke ikpeazụ a at the end of the day na Ifeanyi Uba bụ ife onye ndị ụfọdụ kpọrọ asị n'ala Igbo at the end of the day na Ifeanyi Uba so agụma ndị nkịta a ga-akpọ asị na ndị kedụ mgbe Ifeanyi Uba join Nigerian politics wetakwanụ vidiyo ebe o kwuru ya enwere ewetegwu dị vidiyo enwere one single person nweta dị vidiyo mana ị ga-afụ ụmụ anụmanụ fanasị bi na o kwuru ka ekwe vidiyo ebe o kwuru ọ na-ebe ọ takwunye gị na ntị ahụ ife o kwuru na onye ọbụla fụ ka ntị ka dị vidiyo siro wee dị enwere vidiyo i demand kịta ọsọkwa ya bụrụ vidiyo ife Ojukwu kwuru mgbe nwa
so far na o kwuru na video a ga-eweta nwuru gị even ma mgbe a nụrụ anya o nwegasị ndị emere interview mgbe a so far na emere fi interview video a ga-eweta ikwu maka the video na ọ ga-apụta ọ bụrụzie nke nyaa no single person wepụtago the video mana ndị mmadụ tukwuru na aba mba na-akpọ mmadụ iyi at the end of the day kedu ndị mere kịta iji wee kpọ Ifeanyi Ubah ofu Nigerian government a ofu Nigeria na-echi isi m na isi dị anyị mma echi kịta isi na isi dị anyị mma ajụ ka nna achụ achọrọ m ịfụ the video tupu mgbede achọghịzi m ịdị na-eso unu ekpọte ife nna fọrọ evidence ya maka ndị eboro ebubo na buy the too much and ebofe ebubo people hate ever for nothing enwere ọdọ anyị na-ajụ evidence no o kwuru ya ịkakọta ife na kọga nsi da na o kwuru ya ka ekwanụ vidiyo ebe o kwuru ya ebunubego ebubo mbọsị a ga-ebo gị ebubo ka ị na-ama ka o si afụ ụfụ na arụ mmadụ esi na imere ife ime ụfọdụ a na-ekweta without evidence kedu vidiyo ebe sineta Ifeanyi Ubah kwuru ya nye ka nna ajụ inwe the video weta the video gosi ya anyị chọrọ ịfụ the video onwere ọzọ onye nwe the video mana o kwuru ya at the end of the day kịta Ifeanyi Ubah bụzi onye akpọrọ asị mgbe ọ nwere onwe ndị mmadụ asị yes na ọ dị mma nya nwụọ nke dị otu a nke dị otu a na-ekiri ndị mmadụ na-ekiri ndị mmadụ ya nwụọ otu osi onwe ọkagoro gị mma gee ntị ka m kwuru nke bụ eziokwu ụdị n'iyi sọkwara all these our senators anyị nacha aka nwee ebe anyị na-edirufa ma ikwe ma ọ na-ekwọrọ mba ka ị ga-abịa ị ga-akpụ maka na ka m gwa gị eziokwu 95% ndị na-ekweri ife amara ife ụdị n'iyi sọkwa all these our senators na anyị na-edirufa ọmụ na-ekwe with room yes anyị na-edirufa at the end of the day Maazị Nnamdi Kanu nọ na court enwere ndị tụnọbara ga-eme na court the people ga-emekwa oge eju wepụta ebe a ga-abụkwa senators ndị Igbo normal person cannot do it normal person cannot do it Obi Kubana cannot do it Imoni cannot do it ife senator Abaribe ga-ekwu Obi Kubana ama ekwu ya ife senators ndị Igbo ndị ọzọ ga-ekwu gbasara ndị Igbo ife dịka Obi Kubana Imoni fa anyị na-ekwu nwe fa nọrọ na politics they can say it mgbe ize ni dị ma 100 million ma gịnị aya sign ka Maazị Nnamdi Kanu wepụta ọ na gị sign ya akwa senator Abaribe sign ya o wee dị gị ka this time ka aya nọkịtazi nnọọ kpọnyere Maazị Nnamdi Kanu nọ si ngwa ya go onye furu na-eche ịmana nsogbu unu bụ ọ na-ewute mana a na-agwa ndị be anyị eziokwu ewuru gị asị ya nye brenu ndị be anyị because ọ nwere onye nwe ife enwere onye na-ajụ ajụ so ọ dị very easy iji bre asị wee ya dị brenu ndị be anyị Obi Kubana Imoni Joe says all these people a na-ekwu ife senators ga-ekwu these people are just normal billionaire people gbara onwe fa mgbaburu billionaire so far all with farmer man work with federal government but senators ga-ekwu nwe highest onwe appointment ya kwesịrị inye ma onwe kwesịrị inye enwe ike wave that one but at least they can talk but normal person can't na Igbo ndị Igbo niile na-agbakọ na Lagos Imoni dị ebe afọ ichọka okwu anapịa license o ji eje eme ife kọsọm ọ gị enye nne but senator ga-abanwu mba onwere ife a ga-eme ya so anyị na-esusukwu esusu ka anyị gwagodo onwe anyị ikebe eziokwu first anyị na-esusukwu esusu because kama na iberibe dịzi anyị na ndị ignorance emego nwere ọzọ onye isi ya na-arụ ọrụ onye dịka Ifeanyi Ubah ka anọgide kwuzi ndị Igbo apụta open rubbish Ifeanyi Ubah information a kere onye wepụtara kere onye kwuru ife dị ụta kere ebe o si wepụta mgbe ejide Maazị Nnamdi Kanu nwee mana ejide Maazị Nnamdi Kanu mgbe ejide Maazị Nnamdi Kanu enwere any individual ma na-ejidere ya onye ọbụla tukwa na-eche ka Maazị Nnamdi Kanu bịa mee broadcast before Nigerian gọọmenti bịa na ejidego Maazị Nnamdi Kanu mgbe m fụrụ ya sị m na anụ ndị mma afọ ebidokwa nzuzu fa ọ bụrụ sị ijide Maazị Nnamdi Kanu afọ m enwe dị ka ọ dị m na arịfe mkwuru ezianụ ndị a na-agba unu na ndị dị unu na-achọ ndị unu na-amapụ obi at the end of the day obere eziokwu enwere any single person pụtara ụgwọ anyị na-ejide Maazị Nnamdi Kanu so ofu ndị mmụọ ahụ wee chezie because chụọ onwe gị ajụjụ abịa na ala Igbo tupu ejide Maazị Nnamdi Kanu kedu onye akacha wee like
Ifeanyi Uba bagodi politics mgbe ka ọ bago politics kedu onye Igbo akacha wee like mgbe anọ na politics ọ Senator Ifeanyi Uba asịzie mba o ebe ọ bụ na Darkness enwe n'ebe Ifeanyi Uba nọ otu ụbọchị ka akpụtọ ya the information wepụta akpọ Ifeanyi Uba asị akpọ Ifeanyi Uba asị tata ndị mmadụ kpọrọ Ifeanyi Uba asị ife ụmụ rifraf na-enwere ifefa pasta n'ụwa fa akpọ Ifeanyi Uba asị because of ife onye iro ofe gbara fa nwanne eziokwu a na-achọbe ndị asị wee weta the information wepụtakwa na evidence ebe ndị siba na kwuru ya ọnwụrụ kịta ọnwụọ na ifuru ma mposi ọ nwụrụ ka nna wee maa na ndị Igbo anana n'iyi ụfọdụ na-eseribet ọnwụ ya ụfọdụ adịcha happy na ọ dị against ife a na-emere otu otu wee nwụọ dị m nna sị kedu onye gwara unu kedu evidence the same thing emeduru na Obasanjo time ewepụ senate president onye Igbo etinye onye Igbo ọzọ ewepụ onye Igbo etinye onye Igbo ọzọ wee jụ onwe mkpọmkpọ eso ọsọ ndị Igbo ka a ga-eme ka ewepụrụ onye Igbo a na-etinye onye ọsa ma ọ bụ onye Yoruba ma o tinye onye edosi etu ma ọ bụ onye Kogi ka ekosi eburukwa onye Igbo again sọsọ ife mmadụ mebere ndị Igbo ma n'ụwa bụ sọsọ buying and selling apart from buying and selling ndị Igbo onye Igbo dịka onye Benin dịka onye Yoruba dịka onye Hausa apart from brain eji azụ afịa igote afịa mara otu ihe esi ebe enweta gain enweghị ife ọzọ mfọ ndị Igbo isi ndị Igbo apart from this nwe ife ọzọ kwa m ọ dị izi our enemy ime anyị ka ihe eti our own ka ebe ọ na-ekịta ka gọọmenti ọ ga-emegide ka ndị Yoruba ha eti ofu politishan onye Yoruba mana nke a ya mere ozugbo onye ọbụla gba Ifeanyi Uba asị ejirikwa m mgbe ọ pụtara na-asị na aka ya adọrọkwa na destin na aka ya adọrọkwa na destin o na aka ya adọrọkwa ndị na-asị na aka ya dị ya ka ekwadụ vidiyo ebe o kwuru ya no vidiyo weta n'ụlọ vidiyo ebe o kwuru ya iwetakwara vidiyo ebe o kwuru ya mana anakpọ mara ya so na o kwuru ya n'eziokwu but no vidiyo and get ka m gwa gị one thing maka na ahụ ifuru ndị be anyị ọ na-abụ onye abụ nchecha ihe na-akọzi gbasa politiks ike ada adịzi m ịdị na-akọzi gbasa politiks ike ada adị because our brain dị dead brain anyị na-arụ ka nye gị obere example iche na ọ bụrụ kịta n'eziokwu na-eji private jet Ifeanyi Uba wee bunata Maazị Nnamdi Kanu o wee bụrụ n'ezi o wee dị gị because na-eji private jet ya wee bunata ya so na aka ya dị ya ka nye gị example maka na ị mara ife unu enwe sense ka anyị wee kịta na inwe moto inwegasịrị frezo enyi gị nwoke abịakwute gị for example si gị biko gị bụ igoro ya moto gị ka o wee jee bute ife ebe dị otu a ma ka o wee jee fụ mmadụ ndị ezigbo enyi nwoke ihe bunye ka ọ n'ime mbunye achọrọ m ka ịza m ajụjụ na comment section ka m wee na-akọwatụrụ gị ife ị na-amarụ otu ị nọkịta enyi gị nwekasị gị bunye ya moto gị ka o wee jee ozi ezigbote enyi gị nwoke ihe bunye ya ka ọ n'ime mbunye achọrọ ka idegodiri m ife na comment section ka m wee na-akọwara gị ebe m ikiricha ndụ ndị ojii ikiricha ndụ ndị ojii ọ na-agụ akwa ma ndị nke na-ana bekee ma ndị nke nọ na be anyị nzuzu karịrị anyị arụ sọsọ ndị ojii gbanarị dị rọbish dị bụ n'isi mụ na gị bụ ndị ojii amụ na ana bekee bikos mgbe ọ bụla ifuru onye ojii ọsọ ya bụrụ n'Eshia ọsọ ya bụrụ n'Europe ka a mụtara nwa onye ojii brain ya na-adị iche karịa mụ na gị amụ n'Afrịka all few people amụ n'Afrịka ka brain fa just marachara obere ife but 95% onye amụ n'Afrịka brain ya ada arụ ọrụ ihe unuchi unu ewe iwe nwa amụ n'Europe ma ife ị ga-agwa ya on demand after evidence gwa the sentence to nwa amụ n'Afrịka okwete without evidence. My question to you kịta bụ ọ bụrụ na ị nwee moto for example enyi gị nwoke abịasị gị chi igodi aka moto gị ka ọ wee dozi gị ebunye Ikenna so na oyi bunye kedu onye ọzọ na-ebe ihe anya because anyị adịghị eche ka cheba dị echiche n'ime anyị adịghị reason ịma ọ na-abụ anyị zụcha tichakwa mkpu Nigerian government mecha dịka ifo Nigerian government fa akarị ka mụ na gị our brain the dead that even mgburi na anyị na social media nwanne nwa ife anyị ma this bụ ka anyị mara ife ada nwa nso na ọhịa anyị ngwachezi ka mgbe ka nke ọzọ ala gị na ịma na Nigerian government chọrọ ikpọta Ifeanyi Uba
ị mana fa nwere ike gwa ofu enyi nwoke onwe ka ọ bụrụ onye Hausa, onwe ka ọ bụrụ onye Yoruba, onwe ka ọ bụrụ onye Delta, onwe ka ọ bụrụ onye Kogi, onwe ka ọ bụrụ ofu onye bụkwa friend ya kwa onye afọ ike si ife anya ụba biko bigodi m private jet gị for example bigodi m private jet gị ka m wee jee ebe dị otu ị na-afụ private jet as a big something because na ị na-ana iyi nwere ego. Otu a Davido nọ kịta Davido nwere private jet ife dị ka Wizkid gị na-akpọ Davido na fon ya bunye private jet ka ọ jee something o ya ebunye and then ife dị ka Cubana chief priest na-akpọ Davido si ebunyegodi ya private jet o ya ebunye. So onye ibunyezi ya onye afọ ewere wee jee rụwa something ịma ife ọ chọrọ iji wee jeme ịma ife ọ chọrọ iji datin ibunyere ejeme ọrụ ịjụ ekele ebe o ji eje ọ sịkwa na achọrọ gị bunyegode moto ka o wee jee fụ mmadụ n'Enugwu ibunye o nweja ka o si wee buru eje buru Igbo ịma na Igbo ka o jere ibu ọ bụrụ chọrọ ibu wee je buru nwunye mmadụ ọ chọtara ọfụ ka o jezuo ofu nkọrọjela ịma ebe ọjọọ. Simple question ejuru ekele ebe ọ na-eje nwere ọchọ iji eje Enugu ka o je mee ife dị otu so ọ bụzia na ogene ya connive my friend ngwa data ma sị m akọzi na ife a na mechara mmadụ ga-ebinye nwa mmadụ private jet ya fe mkpụrụ obi m na ezia people mana fa na-agba nkata ezia ndị mana fa na-ediscuss na mmadụ amabunye nwa mmadụ private jet ya because na ịdị po ị na-ana iyi ka iji wee che na private jet be big something na mmadụ amabunye nwa mmadụ ibia friend ya n'Europe anyị nọ mmadụ na-eweta akwụkwọ ya nye mmadụ na baị si ewere ya bịa ọ bụrụ onye yiri obere n'ime mmenwu ya abụrụ na onye ọzọ ama mmenwu ya because onwe ndị nwetara akwụkwọ n'Europe sota jide dị akwụkwọ were selotepu machide akwụkwọ a n'onwe fa nwee ndị nwetara akwụkwọ fafa onye fa ga-eji nwa akwụkwọ ahụ ehepụ enwe ndị na-anọ n'Europe ama na gị nọ tụọrụ mmadụ akwụkwọ fa na baị ma ọ bụrụ onye afọ yiva si enwe na obi ka gị ka isi n'ọdụ ụgbọelu ị ga-ada and many na-abata many na-abata ka ọ bụ ndị nwere European passport nọ n'Europe na-enye enyi fa nwoke na-enwe ede akwụkwọ nke afọ isi ewere ya na dị America aja dị n'ala so na gụwa na nwoke na-afụ those things as a very heavy something that you cannot do enwe ndị ọ dị very simple like ABC dị gaba fa na ala masịrị ya kpataba sọ nwanne biko atagedogoro m afụ n'obodo a biko inwe ike inyenwu m akwụkwọ a nwere ya were na Amerịka na ọ karị m mma ife ya kwadebe gị aka ya ụkwụ ya adịrị ya ejide gị gaa gbakwana ya afa anịnọ ịgbakwara ada ụgbọelu ojekwa ndị ekere akwụkwọ ọhọdị nye gị enwe ndị ọ dịrị izi asị ABCD nwe ndị ga-efiri mbakwa achọkwa m nsogbu hey mbakwa so everybody cannot be the same at the end of the day kedu ndị mere mụ na gị ji wee gbuo ife anya ụba mana esoro m na ndị kpọrọ ya asị because afọrọ m evidence tụgwurugoro na jụọ onwe gị ajụ kedu ife mere iji wee gbuo ife anya ụba asị kedu onye gwara gị ife a kedu onye gwara faneke isho na enwere any single politician bụ onye Igbo anyị na ya na-akpanwu nkata but at the end of the day ọ mụ na gị amụmatakwa na Facebook na condemn kwa the same politicians then ọ nkwa ife ga-eme the same one ga-achọkwa ka bịa kwuo okwu ndị anyị kwesịrị ịkacha wee tado ntadikọ bụ ndị gọvanọs mana ofe dị ka otu ala esi uche nọ na onye nke agbado gị isi onwe onye ọbụla bụ onye Igbo na-agbado ama na aja afọ isi adịghị mma because condition daman nwetara aja steeti ọ bụrụ ọjọọ ordinary person bụ gọvanọ ebe a banyere na omekpo onyegodo aja ọ ga na-echegodo ebe ọ ga-ebido wee rụba ọrụ mana ifu ka o jide ebe niile wee lụsa otu wee si wee nọ kịta ofu ụbọchị na onwe ka Nigerian gọọmenti si wee chọ ịrụsị ya kịta fa ga-achọ ụtọ ya esi wee twistie ya nwanne a sị na m ọga those billionaires we meet those billionaires are nothing all those billionaires are nothing ala fụsị na onwe gị Emmanuel eches na iche ka anụmanị n'ebe ọzọ ụmụazị mitie ndị senators kwafa gịnị mitie politicians asịgara those people adịghị agwanube politicians okwu ihe gbasara this case but na ịgwa politicians okwu dịkwa ka mụ na gị ịgwa politicians okwu ndị nwe power to do something bụ politicians ma ọ bụ ndị dị ka mụ na gị sị in fact ifuru tata na ihe afọ isi na maazị na nkarịpụta ma ọ bụ ife afọ ga-ete Igbo echi eme
So each and those people chọrọ ịgwa ndị politicians okwu na fapụta okwu open bịa kwue. Each and those people kịta ife dịka Obi Kubana ma Igbo na fa chọrọ ikwu da ịgwa maybe na fa chọrọ ịgwa senator ma gọvanọ okwu about that case. Each and fa kapụta okwu open bịa kwuwa gị ya. Ọ ife iche. Vidiyo m na-ada ebe niile. Unu ada fodo osi agbada okwu njaraja. Ya stand ya Kwenu dị okwu na. Eche m na sọ bụ fearless. Eche m na vidiyo m bụ fearless. Ya stand ya Kwenu dị okwu. Bibere o ji agbada okwu achara. Gwagodi m ebe ifu vidiyo m stand roto osi okwu ife ndị ọzọ kwuo maka disukwa. Achọ inwe di vidiyo gosi m. Ị na foto stand na ndị nke ọzọ na-ekwu mana o rukwara ara na nka ifuzi ya ọ na-adị ka ọkọ side ọgbafu ebe ya another topic. Gosi m one single video ebe vidiyo m pụta stand yo ime otu osi okwu na-aba ọ bagoro this case. Ọ bịa na ọkọ ndị ụfọdụ ji wee chọ ka alapịa ndị ụfọdụ chọkwara ka alapịa na dị case nwee ka o si wee ọkọwara onwe ya nọdachi. Andọsịla Maazị Nnamdi will be released after 24 hours. Gee m ntị ka m gwa gị. Ọ brain unu ahụ pụrụ bụ ife mmerụ ọ na-abụ nkiricha unu akwa na-agụ m. Nkiricha unu akwa na-agụ. Unu eche na aka ji Maazị Nnamdi Kanu ji Maazị Nnamdi Kanu because of emotion or sentiment. Unu eche na aka ji Maazị Nnamdi Kanu aka ga-abụ na ịpụta ba agba biko ziero lapụzi anụ Maazị Nnamdi Kanu tewekwa ya bara arụfa. Unu amaka udo obi ndị politicians na-enwe. Ichere ịmakwa udo obi ndị politicians na-enwe jụgoro onwe gị ajụjụ politician bụ ụlọ ego dọba na bịa na ọ na moto fụ mmadụ dị ime n'elu ife n'ụzọ ya etu obi ama mmeghara ya ka o dozie obodo ka ndị mmadụ kwụsị ịta afụ akwa ndị a na-ekwu okwu fa ndị a nọ COVID-19 fe buru nri dọba n'ụlọ dọbacha na warehouse agụụ na-agụ ndị mmadụ ka asị Maazị Nnamdi Kanu wiri ụzọ na 24 hours ọkụ unu si echie aka ji Maazị Nnamdi Kanu jisi Maazị Nnamdi Kanu ike aka ji Maazị Nnamdi Kanu abụrụ dị isi anyị esusu ya dị na social media ka anyị ejiwere apịa. Enwe one question m chọrọ ịjụ gị Emmanuel, one simple question m chọrọ ịjụ gị. Thank you nwanne Chukwu gozie gị. Ọ nwere strength ikwu na that one o nwere that strength ikwu that one jụọ onwe gị ka ọ na-esi aba mba na-eti mgbu owo mana o rukwara ara na that one ndị ofere ji wee sịkwa gị ọ ba anọdachi ị na-echezi ka ọ bazie mba ka eji wee mara ya ọ da-ekwe gosi gị na the case abụrụ case ụmụasị gosi gị na the case abụrụ case ụmụasị because ọ bụrụ na a gwara anyị na-ejide Maazị Nnamdi Kanu na ọ ga-anọ nwụ na nga ruo by this time enwere any single person ga-ekweta ndị mee vidiyo wee sị na ife ahụ bụ ndị gọọmenti Igbo gọvanọ senators ga-abịa together wee sị federal gọọmenti na-alụ na unu na-arụ adịgo too much n'isi Maazị Nnamdi Kanu. Bịa fọrọ kọmentị ma ndị na-esendịrị meseji na-etere etere m na political fenwa jos na-ekiri odisi ụmụ refraps na sị kedu ebe ndị a si kedu ebe these people si onye ụpụta ife dị ka Obi Kubana ị na-achọkwa okwu maka Obi Kubana kwu maka Maazị Nnamdi Kanu ife a na idiot na-elibere nri ọbịa yi ife a na mbesịrị agụ na ọbịa yi because na o kwuru ife ọ dabara na your ear and you can't reason, you can't argue, you can't make research on back ịgbọbịa yi onye ame some of the people who for juo mechi ọnụ mmemme vidiyo kịta asị na ife a mmadụ asị gị ya gbara zizi today na ịmara Maazị Nnamdi Kanu na nga Sabo you are an idiot Sabo death await you iju onye akịnị ka agbara zibe ịma mmadụ onye bịago bịa ma inbox them that death awaiting ndị Igbo ụfọdụ asị na nsogbu ifele Maazị Nnamdi Kanu ọ bụrụ nsogbu na otu anọgịda na mwe pọwa wee soro ifele Maazị Nnamdi Kanu ịma na nwa ife Maazị Nnamdi Kanu bụ ebe bụ na onye dị ka mụ ebe agbara nze. So the problem I have if all these people is onye ka nji wee kwuru wee sị na enwere any single board person bụ egbe na ana Igbo bụ efọ Maazị Nnamdi Kanu as onye ọbụla ifu bụ egbe na ana Igbo bụ egbe for his own personal gain ọ bụrụ for any Biafran freedom or Maazị Nnamdi Kanu mbọsị ọbụla ifụrụ mmadụ ka o bụ egbe na ana Igbo na-ekwu okwu Maazị Nnamdi Kanu ma na onye bụ egbe just bụrụrụ onwe egbe for his own personal gain
Ese na asị one simple question. Maazị Nnamdi Kanu nọ n'ala Igbo? The answer is no. So egbe afọ ibu n'ala Igbo. At the end of the day, kedu onye ga-agbada egbe? Achọrọ kwuru gwa m ajụjụ a. Onye bu egbe na anybody bu egbe n'ala Igbo ifuru egbe n'aka. Ọ sịghị Maazị Nnamdi Kanu asọrọ asị o bu for his own personal gain. It has nothing to do with Maazị Nnamdi Kanu. When they say that what you come dead. For a second come back that your grave is waiting for you. Can you do that if I'm Ndigbo? Then another person creatures and when you work in South Africa look at that one one day. Some of us know which comment section. Now some guinea can catch a car without one gender woman nothing. Seems so how funny and I'm bonny in them back. All these people come here and say them on the buy. You don't know these people. You don't know these people. My question to you, can me for name? I try to give up. Can me for name? Never mind that I need to not comfortable. But the chick of gauge the royal car as no sabo. If you gauge the royal battle, see no sabo. But Dave will my. Onye ọbụla mana onye nke agodi bịara anyị Igbo becha comfortable na easy okay easy target no ị ka ije jide Dave Umai n'ime ọfịa na-emere anyị video gosi anyị Dave Umai enwere onye ga-afụ ike ijide Dave Umai debịa n'ime ọfịa ka onye anyị litugo odogwu ijide Dave Umai debịa n'ime ọfịa na-eme Dave Umai video si na ijidego Dave Umai na Dave Umai ka otu kwa n'ebe a mmadụ ga-asị n'isi ka abụrụ ijide nwaanyị na-agara onwe ya n'ụzọ wee wekara agara onwe ya n'ụzọ ijide ya si n'isi ka mba. At the end of the day, kita Ifeanyi Obabugo sabo na Igbo akpọgo Ifeanyi Obasi without any evidence. Eruo na nke Peter Obi ụfọdụ ndị Igbo na-akparị Peter Obi na-akpọ Peter Obi iyi akpọrọ ya Igbago akpọrọ ya Igbada akpọrọ ya Igbago akpọrọ ya Igbada. My question to you, all these Igbo ndị Igbo na politicians ka na-ekwu ngodo okwu to the favor of ndị Igbo fanche niile mechichazi ọnụ kedu onye ga-ekwu ọnụ na gị nsị gị na ịmarụ ndị be sef akwa agụ ọgụ ajụka na ajụ nne m ịmarụ ndị be anyị hey ife mmadụ bịa bịa ndị ọdịrị si m agbara nze gị n'ụlọ gata na aba Maazị Nnamdi Kanu ayụ na na-esabụ dị ọtọ na-ajụ m da question nwee Facebook nwee Facebook is afraid to talk but na ọfụ gị na ikwuru ozi ịbụrụ ajọ mmadụ maka na ikwuru okwu mana nye nwere ọnụ mana nye nwe abụrụ ajọ mmadụ na okwuru mana gị nwa bụ ajọ mmadụ na ikwuru ikiricha brain ndị be anyị onye ama ị ga-eji na-etu onye bu egbe na anụ Igbo afa that is doing a very wonderful job. Which job? The people ji Maazị Nnamdi Kanu abịago tụọba na anụ Igbo onye afọ bu egbe a ejide nwere onye afọ bịacha na ejide oje jide common person. This question bụ question na-ajụ onye ọbụla. Anyị afụgo ebe egburu ndị Igbo na anụ Igbo ndị na-achị efi mgbe onye ka ifugo egbuju ụva na anụ Igbo achọrọ ọ bụrụ ifunugo da video achọrọ ka esi ndị arụ ndị video ma ọ ka esi na ifugo the video Victor Okafor ghọtara m ife idere ede eche ede ife dewa dị otu esi wee kwe mmadụ wee ghọta achọka nna ajụ enwere onye bụ egbe n'ala Igbo bụ egbe because of Maazị Nnamdi Kanu onye ọbụla bụ egbe n'ala Igbo chọrọ ibu egbe for his own good or for his own selfishness or for his own madness. That is the reason you eji efe onye ọbụla bụ egbe gosi gị egbe n'ala Igbo enwepịa nwere ndị reason ọzọ mmadụ ga-eji gosi gị egbe n'ala Igbo enwe gwa m enwe ife anybody gosi gị egbe n'ala Igbo na fight for Maazị Nnamdi Kanu or fight for Igbos achọrọ ka ịkọwara m the reason gwa m ife onye afọ jigo wee fight
achọrọ m ka ị kọwara m sị m na ife ejigo ya wee mee nekwa ife ejiri ya wee mee achọrọ m ka ị kọwara m sị m nọọ ife dị otu sị m nọọ maka ife dị otu ka eji wee buo ya ọ dị kịta ka nye gị obere example ma ọ bụkwa na bere na ike ya arụ ọrụ otu ihe nọ kịta ọ bụ na mmadụ jigo ụgwọ for example onye afọ abịa na shọpụ gị ị na-agba onye afọ ụgwọ onye afọ na-aba mba ị ga-anọ na shọpụ gị nụsọ onye afọ ọgụ ka ihe cheka unu pụọ n'iro wee jee nụọ ọgụ a achọrọ ka ị dere m nke ya gị dee na kọmentị ị ya nọ na shọpụ gị wee nụsọ onye jigo ụgwọ ọgụ ka ya nọ n'iro ma ọ na shọpụ ya wee nụsị ọgụ kedu ebe inwe ike nọ wee nụsọ onye jigo ụgwọ ọgụ dee na kọment sekshọn deerụ m ya na kọment sekshọn shọpụ ebe ị kpọsara ngwa afịa gị ị gaa na ebe a wee nụsọ onye jigo ụgwọ ọgụ onye jigo ụgwọ n'eziokwu o ji ego gị ị ya nọ na shọpụ gị wee nụsa dị person ọgụ achọrọ m ka ị deerụ m ya onye jigo ụgwọ achọrọ m ka ị deerụ m ya ị ya nọ na shọpụ gị wee nụsọ onye jigo ụgwọ ọgụ ife nchọ ka ị deerụ m ị ga-anọ n'ime shọpụ gị wee nụsọ onye jigo ụgwọ ọgụ n'ime shọpụ gị ana m eche kọmentị unu apụcha na Facebook ji anyị unu anyị na afụ na Facebook video anyị na-eme ada agazi aga you wait and go outside thank you so onye bụ egbe n'ala Igbo kedu ife obu ya at the end of the day agba egbe akara onye ọ dị ka egbe oyi egwu ọ dị ka egbu ifere mmadụ obu n'ala Igbo kedu onye ọ dị ka egbe aga agbụgba at the end of the day at the end of the day kedu onye ọ dị ka egbe ọ ga-agbagbu ọ dị ka onye Igbo ka ọ bụrụ onye Igbo egbe ifere mmadụ obodo n'ala Igbo at the end of the day kedu onye egbe a ga-agbagbu n'ala Igbo ọnọdụ ka mmadụ ịnọ n'ime shọp ya sị na ọ na-anụ ọgụ so otu a ka o si efu mmadụ eburu egbe n'ala Igbo because at the end of the day mgbọ ga-apụ na egbe apụ onye Igbo ka ọ ya emetụ mgbọ ga-apụ na egbe bụ onye Igbo ka ọ ga-emetụ DSS office adịghịzi eze nwere ebe ọ dị n'Abuja why not you go there iru ebe a gị na fa agbajuru mgbọ ka ozu etu onye nụ ya ọma na odogwu ka Igbo ọ bụrụ iburu ya n'ala Igbo maazị na nkara nọrọ ojo nibe kọtụ n'ala Igbo so gịnị ka ibuzi eme n'ala Igbo tanji ọ dịka onye tụgbara okwute n'ime afịa ndị mara na-ebugharị egbe n'ala Igbo na na-etufu afa ebe ọfa ji emele onwe biznesmen ka unu na-etu afa maazị Chukwu gosi efa pepụ bururu onwe fa egbe na-arụrụ onwe fa ọrụ mana na-agba unu na-ada anụ onye ọbụla ife ugbu egbe n'ala Igbo eburu ya for the mentament of Igbo because egbe ifuru ebu n'ala Igbo mere ndị Igbo ụfọdụ gbanasị Asaba ije Asaba itinye mkpu 2021 Adam n'airport Asaba 2022 Adam n'airport Asaba but ijezi airport Asaba kịta hey aka nwere ana na Asaba ọ ndị ba gụkọrọ ya kedu ife mefa ji ọgbafuo all those boys unu na-afụ na-ebu egbe unu na-etu ahụ mefa ji gbasị ọsọ anwaghị ọzọ ọ feme ndị mmadụ ji wee gba ọsọ and gị na onwe gị makwa onye mepe bụ ji wee gba ọsọ gbanasị Asaba mba jee na Asaba kịta na ọnwa ajụ m chọrọ ịjụ gị a sara Biafra bụ ọkwa 11 steeti ka ekụzi owu sọsọ anyị Igbo ka ndị mmadụ na-ebugharị egbe ahụ gịnị mere nwere onye na-ebu egbe na Delta gịnị mere nwere onye na-ebu na Bayelsa gịnị mere nwere onye na-ebu na Kogi ka egosi ọbụla 5 steeti ka a na-afụ ndị ji egbe nyere ike ịkọwara ka o ji ọbụla 5 steeti ka eji ndị Igbo egbe ajụ ka na-ajụ ka egosi ọbụla 5 steeti ka a na-afụ ndị ji egbe tata kata bụ monde a sị na na-emesi tatọ sọsọ ndị ebe ya afa na-eme na 5 steeti echi mmadụ abịagwa m na Delta so Bayelsa so nke dị otu aso Biafra land a na-ekwu Biafra land asị efe iwe na-ewe maka chi a na-ekwu ife a na-ekwu Biafra land igwe na-ekwe m
onu na anyu na fara ba de kuzi biafra even na Igboland. That if I had a good biafra na egwe mi igwe. Because onye pụta kwuchi okwu ọsị gị biafra na at the end of the day ife afọ onye afọ kwenye n'anya ebe ị ga-afụ ife afọ bụ na 5 states. Apart from 5 states, nwere ebe ọzọ ị ga-afịa. So ama m ebe the biafra land dị o. Amara m ebe the biafra land dị. Ndị nọ na Bayelsa na-emere onwe fifa na-eme. Even Delta State dị anyị nso na-emere onwe fifa na-eme. Kogi na-emere onwe fifa na-eme. Benue na-emere onwe fifa na-eme. So keze mgbe bara asịsasị biafra land. Keze ebe bụ biafra land nwa. In as much as n'ike Nigeria akpụna m maka na enwere ofu mkpụrụ gel nkịtị ngo na amụmụ n'ime Nigeria sọsọ afọ ka m na-ata ijekwudi obodo ebo sef afọ gị paspọtụ Nigeria na akọrọ ka osu were okpiri pịagbuo gị. I still value Igbo than Biafra. Yes, owe that is your business. I can value Igbo than Biafra. Onkwuchi okwu Igbo ewe nkwusi okwu Biafra bụ first thing mmekwori bụ onye Igbo as an Igbo man. So we should not replace Igbo with Biafra. Never. It will never happen. Because Biafra na-ekwu okwu ya bịa tata. Anyị enwe ndị Ijo, nwee ndị Ichekiri, nwegasịa ndị ife niile, nwekwa ndị Igbo. So anya meburusi Igbo anyị tufuo. Maka na fa nwee tufubere their own. They have not thrown their own away. And to me, anything carry 5 states, so monarchy. Anything if you carry 5, so monarchy. Because Obroketa and Destin book was I the 10 villages or 11 villages. And I was able to book here. Obros also village 5. You book here. Other 6 villages now alone. Oh, you see from another place, yeah. You work when a book was here about mothers 11 was you boot not mother 5 in a boot here. Or would you give me mother 6 in doors? I don't go to Zama. Guinea you. One thing, other state in them. If you was to I give one thing, other state in them. I be going to Delta. Delta catch a wedding so. One thing in the Delta state in them. I don't go there, guys. One thing in the Delta name. And me chenu na. One also back unu na dem we. Man unu ada as nwa ajiju. One thing in the Delta name. And the game where you them as another card. One of even the Delta make. And me check unu there the comment. Ema sige obi Igbo. Emere m investigation wee fụ na obi Igbo a na-ekwu okwu bụ ndị Igbo jee n'obi Igbo jee biri bụ ndị nwe ike bụ n'obi Igbo. Ndị Igbo jee n'obi Igbo jee buri bụ ndị afọ ifuru mgbe a na-egbu n'obi Igbo. Ọ ndị Igbo jele eje otu a gara je n'obi Igbo bịa biri isi ọfa. Onye mere ndị ọzọ nọ na that Rivers State mgbe afọ a na-eme dat na-ekwuru okwu. Dịka fe megharị ọdọ dịfa ka ọfa ka a na-agba. Because some of them never did from under. I'm a federal watching it. What do you knock it up? And we case when we fell about it, he getting Ibo Konya Bemon, Ibo, you know, getting. Only many was it, Ibo, Bemo, we getting. Man and carbon at the same state, you know. Can't they make an aside will be only when I meet you. Ibo get one on you. If ọ bụla a ga-emegide n'ụwa ka mmadụ napụgo onye Igbo ya ebu ekwena because abịago bịa ọ dịja ka ewere desin lapụrụ Igbo Igbo so ka ndị goro onwe ka esi wee megide ife a na-emegide ife a na by the end of the day Biafra bịa so all this other state abịa so Rusia abịa nwere obodo ebe ọ bụla ndị Igbo dị mma iji wee chụ aja ndị obodo fatọrọ mma iji wee chụ aja so ndị obodo fatọrọ mma iji wee chụ aja so ndị Igbo dị mma iji wee chụ aja so anyị eji onwe anyị wee chụrụ fa aja ka ha wee bizie ezigbo ndụ at the end without contributing nothing ọ na-aka m ụkwụ m adara ya maka chi
etuguru gọvanọ chegide ife a nwa my brain ekwara anabata this thing. Enwere ife a na-emefa na participate. Even 38 me a na-echeta ndị nwụrụ n'ahịa ụmụ nwanne fa sokwa wee nwụ n'ahịa. Enweghị ife na-eme. 38 me ka gafere agafe. Gwa m ife ndị Bayelsa bịara na 38 me gara aga. Kedu isi gosi m nke fa ma last year. Maka na eme ka imishon na that particular day na mkpọrọ mmadụ ka achọrọ nka mmadụ si masị. Nwanne ọsị m na ọmụga ife na akọ onye be anyị nọ na Bayelsa. Ọsị m agbara zama makwa ife na ka a na-azụ afịa ebe nne ọsị m gịnị ka a na-akọ na-ada akwụkwọ ụda aka ahịa ewu. Na-ada eme gị na-ada ụda aka ahịa. Maazị Nnamdi Kanu bụ onye Igbo ka ọ bụ nwanne anyị ka ọ bụ fa na-afịa asị nwanne anyị onye nwa na-enwe ofu anụmanụ nọ Itali. Ndị be anyị na-egonye bụ foonu na-egonye laptọpụ mechazie isi kwu kapịa kịta ọ dị ka ada egozie kịta ọ na-akpọzi everybody jee gezie onu ya ka ịnụzie ife ọ na-ekwu kịta gosi na odos time ọ na-akọ datin because of na na-egonye ya foonu na-egonye ya laptọpụ. And echiri m warning mgbe a na-egonye dagere ife a si kedu ụdị nzuzu bụ ife a na-enwe ndị be anyị nọ na nga na steeti nọ n'ala Igbo maka dis biafra a na-ekwu okwu ya. Kama a ga-ewere ego a ga-ese ndịrị ndị aka wee na-erigodi nri na-egote ọgwụ na-anwụ ewere gonye onye nọ Itali laptọpụ were gonye onye nọ Itali foonu na-akwụrụ ya ụgwọ ụlọ and ife ndị na-ekwu ka na-emeruo tata enwe ndị aka na-emere ya. Onye obodo ya na-enwere ife ọ na-eme maka na obi na Itali ọ maka na obi na France ọ maka obi na Belgium ọ maka obi ofu ebe na-ekwu okwu una na-enyere ya aka ka anyị mara ma eji egwe tọyeta ndị beta a na-emere ya ezigbo mana ka maka ụwa Sofia. At the end of the day, ọkpara Maazị Nnamdi Kanu kpara nwunye Maazị Nnamdi Kanu mana mgbe m mee vidiyo maka dageri ụdị akwụfuru unu bụ ọ na-abụ nchecha ide ezi efu bịakwa okwu maka gọọmenti sị ka gbara onwe m nkịtị ụdị uyi unu kpọm maka ụwa Sofia ifuru ụdị uyi unu kpọm maka ụwa Sofia ọ maka na enwe m ezigbo eme nji ọgbagharụ ndị Igbo eme m vidiyo maka ụwa Sofia ndị Igbo si na mma nwụrụ 200 agbara nzi isi adọrọ gị mma ịmaka na dageri bụ hardcore ka iji wee mere ọnụ wee na-ekwu maka ya na ọ madịrị gị na mma na ị ga-ata afụfụ na ị ga-eme nka kedu ebe dị gị nụta ajụ ka nna ajụ unu kparịchakwa kparịa ma mpa na mma Maazị Nnamdi Kanu. Mgbe m siri unu nwatakịrị ya na-abịa na Facebook akọcha ọchọchọ uchu na na-etu ya afa na-achọ ya sọnde kedu ebe ndị obodo ya nọ gịnị ka ndị obodo ya na-ekwu unu nche niile mechara unu gbaba mụ iyi and kedu ife me njuoma na dagger bụ ezigbote onye arụ na ka m gwu na ife dagger nọ na broadcast otu a so ọ bata na life mmadụ so wee na-emebu oge o wee sị na Edo men na Igbo men na-agbanịkwa ya na Igbo men na-atrai mana na Edo men na-akwụdosi ike na Edo men nọ n'elu. Nsịrị gị nwaanyị onye Edo steeti ụdị iyi ndị Igbo kpọrọ mụ Chineke nna vidiyo a ga-eteki m time ịchọta ka m post ga ka eje gwa kọmentị egote kọmentị ya sị m agbara za akọza na gọọmenti na-akpụ ndị Igbo ọkacha ụmụ nwoke ndị Igbo nke ụmụ nwaanyị ndị Igbo bụ na faja ọsọ ụdị obere ụmụ nwoke ndị Igbo ụdị ife akpọrọ m sị na mama kwenye this girl bụ na this girl bụ very hardcore gịnị nwa juwe mana mma anwụ n'isi adọrọ m mana mma ata nsị a maka nwatakịrị Edo steeti ya na-amara otu kọrọ Biafra si aja ka unu ji akpọ m ụdị ihe at the end of the day dị gị kparịa Maazị Nnamdi Kanu kparịa nwunye Maazị Nnamdi Kanu kparịa mpa Maazị Nnamdi Kanu kparịa mma Maazị Nnamdi Kanu kparịa ndị Igbo niile den nke a na-agwa unu n'Itali nke a sị na ekwesịrị igbu ndị Igbo niile na ndị Igbo amara ife no nzuzu mụ na gị na-ezuzu mee gọọmenti anyị ji egburu anyị jigoro onwe fe ajụjụ na gọọmenti fe ọ na-egbu fanwa ofe dị gị mere ọnụ kwu ọ sị na iberibe mụ na gị mere awa gọọmenti ji egbu mụ na gị anyị jugodo onwe fanwa na gọọmenti fe ọ na-egbu fanwa. Enwere anọda wa na a na-akpọ nsịma n'oyi uke ka nwoke mgbe m kwukwa maka nke a Biafrakwa ndị Igbo agbara nze at the end of the day nke afọ kparịa Maazị Nnamdi Kanu kparịa ya Ojukwu kparịa everybody gwunu na Jagaban bụ ejecha agwụ ịnwa anwa kwuo maka Jagaban bụ ya ọrụ gị n'elu demonstration ọbụla ndị Yoruba chọrọ sanafa chọrọ ime ọgwa gị na ndị Igbo na-eji njia
Mwe jụọ fa ajụjụ wee sị kedu ka mmadụ ga-esi bịa na Facebook na-ekwu maka Biafra mana ndị obodo ya steeti o si na ya adịghị anything iwere maka this one person wee na-akparị ndị Igbo ibe were maka ofu onye na steeti ịma ndị mmadụ na steeti ka opekata mpe mmadụ 3 million iwere maka one person pụta from 3 million people na-akparịzi Igbo niile ịma na fe etetego n'ụlọ ịfọrọ ndị be anyị aghụpụna brain anyị ọ na-abụ onye kwuru Biafra brain ndị be anyị apụ mana brain m ada emezi datin mgbe m hụrụ ala a Ghana ana m enuruzi anya kịta bịa na Facebook kịta bịa kwuo maka Biafra echi kparịa ndị Igbo na-akụrụ gị aka bikos ị na-asọpọtụ Biafra na-akparị ndị Igbo na-asọpọtụ sometimes anasị unu amadịkwa ife so onye kwuo maka Biafra kparịa ndị Igbo onye afọ nwere ife ọkọmiti bikos ndị niile nna agwa gị oke ka mgbazi unu nke kacha njọ ị ma na mgbe ndị a nna agwa gị nọkwa enwe ka isi bịa like otu onzi wee na-eme program kịta enwe ka ofu onye n'ime fasi wee bịa ife ọgana na comment section gị sụọ Igbo ifu ndị Igbo ha na-asị gị sụọ Igbo ka onye ọbụla na-anụ ife ị na-ekwu ifu ndị Igbo fa na-asị gị sụọ Igbo because na ofu nwaanyị bịa na comment section gị sụọ Igbo ejuze mmadụ one n'ebe a bife na anụ ife ị na-ekwu because ndị Igbo juru ebe niile ọ bụrụzie maka ofu onye a ị ga-eji wee sụọ Igbo wụrụzie asụsụ Igbo gị tụfuo sụbazie oyibo onye ka nji wee necha dị ya ya wee na-asị Biafra na-ekwu okwu ebe ka na-asụ aga na-asụ ebe a bikos otu ọnụ nkịta enweghị m ike ịsọpọtụ any country na-amasụ Igbo esi m na m nwere akọntrị amasụ Igbo ọ dịghị possible the reason men nke ji ekwu maka Biafra bụ na anụ m n'Igbo ka aya asụ na aya pọmpụ ego ka ọ daa people nọ na Biafra jen mmụọ Igbo na ọ bụrụ kịta mmadụ bịa kịta asị m n'oyibo ka a ga-asụ ma Biafra bịa 100% that day ekwuru asị ka mmedi na nsụ ya bikos ya nete nọmara gị ka nchefu asụsụ a ọ bụrụ mụ na gị ejego m obodo niile fụ na otu agbasi wee jidesi asụsụ ha nke ndị mara gị asụ mana gị na-efusi efu ụmụ nwaanyị niile akele ebe fa nọ nsị ma kele ebe ọ nọ Igbo should provide them na ebe unu ju maka ndị ala wee na-akparị mụ abụ nwanne unu something fe nwere ike ime oke ka ndị ọ ga-ajụ ka e wee marụ ka esi wee diburu elu ndị be anyị maka a na-ekwu okwu Biafra ndị nke ka fọ kịta sikwa n'Odo steeti otu ị na Igbo onye Igbo gị na ndị afọ baa mba ndị Igbo anyị were isi pịagbuo ego arapụ ndị a ka ịgwa gị ụdị n'iyi ụfọdụ ndị be anyị na ndị a na-agwa gị kịta gị na ofu onye n'ife mmefe ma argument onye Igbo ibe gị ewere isi pịagbuo ego nwa arapụ ọnya ngwa gị ife these people merụ m ngwa gị ife these people merụ m ndị be anyị maka ndị na-abụrụ ndị be anyị eji m n'ụtụtụ wee nyopuo all these people emecha wee kpọọ ndị be anyị wee safa abịa ọ dị iso ụmụ nwaanyị na ụmụ nwoke uru na-asọpọtụ si obodo ndị ọzọ maka na fa na-ekwu okwu Biafra mgbe ole ka unu nụgo afa gọvanọ fa n'ọnụ fa ife ga na-anụ n'ọnụ fa bụ Hope Umahi Dave Umahi Obianọ Okezie Ikpeazụ Hope Uzodimma Ugwu anyị these 5 names ka ị ga na-anụ mgbe jụọ Delta steeti gọvanọ na ọ nwere afa Edo steeti ọ na gọvanọ fa nwere afa mana ọsọsọ these names mgbe jụọ afa emuna sị na onye Igbo a bụ Sabo ọ na-enwere Sabo na steeti unu kedu afa Sabo unu gwa ya afịa because ọ bụrụ unu so anyị na unu ga-enwekwu Sabo you can never hear any name even ma ndị nke fọrọ afọ kịta ndị nke fọrọ afọ jee ebe fa na-eme vidiyo jee tukwuru ana ka ya sọsọ ife gara n'ọfa afa ndị Igbo fakwu ericha afa apụọ ị nwere ike ịnụ afa anybody nọ na their steeti ị nwere ike ịnụ afa their gọvanọ Biafra ebe ndị be anyị ga na-edere anyị Chukwu gọzie gị ha yi na-agbasi mbọ ike ha yi nna ịbụ ha yes ha yi makwa gị ka na ọ na-akparị ndị Igbo si anya kwa afọ ofu onye steeti ya si anya kpogoro afọ ofu onye steeti ya you will never hear it a na-akparị ndị Igbo na-etufu afa ọ na fe nwụrụ Sabo na steeti fa ya kpọọ na afa dịbezi
ọ dị ka ife anya ụba ife these people mere ife anya ụba ngwa gị ife ndị a maka mere ife anya ma ndị jidere ife anya ụba tọrụcha pikchọ debe isi ya na arụ ya dị n'elu a na-eme program ịjụọ ndị be anyị ọ na ndị enwere ụdị ndị steeti ọ na fe nwere sinetọ na steeti ba ọ na fe nwere gọvanọ ndị be anyị agbaghị sekretary nọ na mara ife ị na-egwu chachacha ebe a ka m nechara anya ike ndị be anyị wee gwụ m makachi onye nọ n'Europe kwuru akwa ụdị ego enye these people enwere ụdị ife ada egorifa and nke a gbara mmadụ ama eji na ya fa na-abịa na Facebook na-egosi ife enyere fa na-agba egwu egotere fa laptop a ga-enyefa fon a ga-enyefa nka ibu nke ejinecha maazị Nnamdị Kanụ enyere ụfọdụ n'ime fe ego ka fa rụọ ọjọbọ fa rụchakwa ọjọbọ mecha sị na fa enweta ego onwe fa na fa amarụgo nke bụ eziokwu agbagharụ kafa mgbe ka m nechara anya wee sị na ife unu ọkwa ifuru ife unu na-eme ihe ife unu na-eme unu ji ndụ ndị mmadụ egwu egwu maka chi ụfọdụ ego bara fa na akpa mmadụ nyere fe ego gwafafa ji ekwuo ife dị otu ife na-abụrụ eziokwu fa nala ego kwucha ife dị otu a lie dị ego after some time fa anachitekwa azụ si na fe ekwurọzikpa ese gba ya lụzi afa na fe echa ya adịgo na fe ekwu ya ligo ife kọs gwụrụ ndụ ndị mmadụ na ọnwụ ndị mmadụ ike enyere gị ego rie bichazi abịa kwugharịa na mmadụ na-akụrụ gị aka mgbe aka m nechara anya unu n'anya fera meji ọzọ ike ekwu okwu unu n'anya fera meji ọzọ ike eti mkpu enyere gị ego and mgbe a na-enye gị ego a gwara gị ife ị ga-eme nye gị dị ego ịsapịapụ aka otu a nata dị ego tinye n'akpa bịa n'iru akwụkwọ mee detin rie dị ego mgbe ị na-eme detin mmadụ n'ịlafụ mechazịa detin bịazịa kụzie na emechọrọzikwa gịnị gịnị and enyere gị ego ka ị wee mara na ife afọ ị na-eme bụ ego enyere gị after this video onye gbọdụ ga-eme video counter video about this video I will not reply you ọsọkwa gị bom ebubo niile dị n'ụwa because ọ blackmail kwuru dị mmụ ya I will never respect any blackmail never onye ọbụla na peji agbara nza mana ife ọbụla na-eme na onye ọbụla na-afịa eji m mmụọ m taịm m wee na-achọ ka ọ dịrị m debe anyị na mma ọlọkọta mmadụ abụọ nsị gbara nza kwa nnọdụ ana bekee m chefuo ndị si mebe ife ọzọ mgbe ọbụla mbụrụ ife na-eme na baanyị n'isi anọ na baanyị mana ndị mmadụ na baanyị ọ bụrụ ndị mmụọ and baanyị bụ baanyị jamini abụrụ be m ma ruo na mmụọ ụfọdụ sefufu ebe na ife anyị wafa ga-eji isi jekwuricha dị ini maka na a gwara gị ị ga-afụ mmadụ gada enwe nke mmecha vidio ifu nwa na-anọ ma bịa na Facebook na-agba wo sizi anyị weta dat vidio ebe ife anyị gbakwuru isi ọ magosikwa gị dị vidio ka bụ enwe nke ọgwa gị na oji ya na ọka achọbere ikwu maka gị na ọka achọbere iwepụta ife gbasara gị na ọka abịagodi nwanne akwa ifuru ndị ojii anyị ka n'ọfa nwanne anọ m ya kekere emenụ isiokwu ọ na-ewute Fami ụbata bụ onye agbara asị ajide Peter Obi adọ Peter Obi ligirigi ka adọ dị ị na-adọ dị Peter Obi because na ọ nọ na Nigerian politics onye ọbụla mechie na Nigerian politics ka ife ọ dị ka ọ ga-eme ndị Igbo onye ọbụla bụ onye Igbo bụ politician mechie ọnụ kedu ife ọ bụ ka ọ ga-eme ọ nwezi nke na-agụ makwa bụ oruo during the time of election anyị gbakara ndị a ga-awa awụ ụfọdụ asị ndị mmadụ atọ na votu onye ọbụla mechie ọnụ onye ọbụla emechi ọnụ nwana idiot adịgoro as Nigerian president onye ọbụla apụta tibekwa mkpu n'isi ọnya ọ ka na-agbamala na-echikwa enwe ka ofu politician si wee bịa kwuo ife dị mma maka maazị Nnamdị Kanụ the same people echi ya the same people na-asị ka na ndị politicians na adịghị echi akwa the same thing na that politician hope ụzọ dị mma kịta abịa echi si federal gọọmenti rapụrụ maazị Nnamdị Kanụ maazị Nnamdị Kanụ enwere ife na onye chegbu kesi a ifụkwa ndị mmadụ echi echekwa ebe hope ụzọ dị mma na-asị ya they are now speaking they are now waking up echikwa onwe ka agbara nze ebe kwuo ndatin maka politician isi na support politician then ma politician kwuo maka maazị Nnamdị Kanụ ịbịa chi ya adịtin so gịnị dị iche mụ na gị gịnị dị iche na mụ na gị from day
one on to say on the Bible from day one. On your name, I say that I go to just name me broadcast. Because there were some things that I can never tolerate. One, anything that undermined only Igbo, also I will not accept. Igbo, the bigger than Biafra. There is no how anybody can accept well. Yes, I can Biafra. Kita. But Igbo, the bigger. Because before that name, Biafra after go, Igbo after go. So the two names cannot get uzo. Igbo na Biafra cannot get uzo. Actually, the name Igbo uzo weno. Kaye chon work the 80 years, 90 years. Igbo, these two names cannot keep uzo weno. One Biafra mbojuku no. So ndamu before ojuku. And the one ojuku we kwe no ojuku eto intego ebe maybe 20 something. So before then, so Biafra cannot take over Igbo. Or not possible no what? Can Igbo take over Biafra? Because now Igbo to Biafra. Biafra baby is not a cousin like 60 years. Then I don't make Igbo. I don't make your grandfather. I don't make your father. So given your Biafra to Biafra. Your father as an Igbo man to Biafra. Your father as an Igbo man to Biafra. So you ain't going to marry you because of Biafra. That's it. I will not accept it. I chunk Biafra, but yes, because over Nigeria, Tiera Yoku, Tiera Imiri, Tiera Yuzo, Tiera Ifenine. Okay, so madam will keep Brume when I'm Igbo. The man are now about gossip. It's simply not chase of Biafra can't tell you. Na Igbo. Ask Cobb. Ask Cobb. Igbo bụ number one. Due to the Nigeria alone na fakari. I wear simba. During the time of Ojuku. Ka enwe obodo a ga-akpọ nke anyị. Enwezie Biafra. So keski Yesu ebe ze chọta ka anyị wuru Igbo a je tufuzie zabazia ndị Biafra. Or zabazia sọsọ Biafra without Igbo. Oh Igbo first. Biafra wee bata. Because na my father tọrọ Biafra. So ke ka mmesu were ze my father tọ. Sizia na the thing to say my father. Asa ka ọ bụ Igbo first. Ọ mụ na-ekwu. O wee gị iwe come and debate it. Igbo na Biafra ke nketa ọnụ. Kedu nke ndị Igbo bụ ụzọ wee. Kedu nke bụ ụzọ wee. A na-amụta ejima na abụ ofu ga-ebu ụzọ pụta. Ọsọkwa ya bụ na nke ọzọ jọsụ na-apụta nke ọzọ esi ya n'azụ. Nke bụ ụzọ wepụta atọgo nke ọzọ. Ndị Igbo ebigo many years before they discover Nigeria. But this anụmanụ unu na-akpọ kedu nwata Chineke ya abụ ọnụ. Kedu mafa nwoke ma Chineke ya abụ ọnụ onye UK enyi ya nwaanyị bịa biri. Ihe ọmarịcha ụlọ obi oge a. Kedu mafa were ndị mmasị bịa chọta bịa kpọọ Nigeria. Kedu mafa dis anụmanụ. Ya na enyi ya nwaanyị. Kedu mafa ahụ. Anchefu ya. Gee m ntị. Ndị Igbo anọrugo. Ndị Yoruba nọrụ, ndị Hausa nọrụ. Before ndị ọcha bịa. Ndị izizi ndị ọcha bụ ụzọ wee kọnka bụ ndị Hausa. Kọnkọsịa ndị Hausa jee na nke ndị Yoruba. Ndị Yoruba kwọrọ these people akọnka. Ka m gwazie ebe ndị Yoruba nọ wee danye n'aka ndị afa ji wee tinye ndị Yoruba girigiri ime ebe. These people buru ụgbọ na mmiri na-akụ pati. Ndị Yoruba nọzi afa na-ekiri. Na-agba egwu n'ụgbọ. And mgbe ndị a na-agba egwu a n'ụgbọ, five agbara ya ka ndị Yoruba wee like ya fa. No na fa feel ka just mekọrọ onwe fe enjoy malgo na ndị ọcha like ndị ọcha ya lọ duga ndị ọcha like enjoyment. Ya ndị ọcha like enjoyment. So mgbe ndị Yoruba ndị ọcha na-agbazi egwu n'ụgbọ. Na-egekwa ntị ka nkọrọ gị history ọ gwechakwa isi mana ọ mara achọ ikwu. Because ụfọdụ ikwu ndị ba ya achọ ya gị. So ụfọdụ ọ bụ na ike adọrọ mma na ndị mmadụ ebe argument mmechi ọnụ. Ndị a na-agbazi egwu n'ụgbọ. Fa na-agba egwu n'ụgbọ. Ndị Yoruba wee nyokwu ofe. Na-enyozi ọ na-adọfa maka sasị ofe ihe Yoruba ya bịa. Nke a gbọrọ ọsọ bata n'ụgbọ a na-agba egwu. Agụ ya mgbe je wetara anyị nke dị otu a. O je weta. Asị ya mgbe kpatakwa ofu nwanne gị akpata. Egwu a da pati ka ji wee confuse ndị Yoruba wee baa afọ ime.
onye abịa na Nigeria tata ndị kacha wee na n'ihi n'ife gbasara pati bụ Yoruba. Go and investigate this matter. Fabela na Igbo ndị Igbo ekwe. Family enumana ndị Igbo ekwero. Menumana ndị Igbo ekwero. Ndị Igbo sị mba. Mgbe nna agwa gị efe enwe ife dịka igwe na Igbo, ndị Igbo enwere igwe. Ọndọcha kụziri anyị igwe. So ife aga bụ n'afta sị gị na-eji isi ndị mmadụ eni igwe. Jụzie onwe gị ajụjụ kedu ndị kụziri anyị na-eni igwe ọndọcha. So ọ bụ na-eji isi mmadụ eni igwe, mana ọndọcha gwara ejiri isi mmadụ na-eni igwe. Because anyị enwere igwe na be anyị. Mgbe nna agwa gị efe enwere ife dịka igwe na Igbo, anyị enwere igwe. Enwe bụ ndị nze na ọzọ, anyị enwere igwe. Nothing like a king. On ndị ngrad gbara ife na-aza king, anyị ama ife na-aza king before. So ị na-anụ na Igbo enwe ezi Igbo enwe from day one anyị enwere raw. Our forefathers were swandered giri. Our forefathers were swandered giri. Emechakwa akwa ego. Mana ka nlafe ịkọrọ otu esi wee wogbu ndị Igbo. Otu esi wee ba ndị Igbo taa. Akwa ego. Ebe a na obi doro taa. Akwa ego. Akwa ego. Mana afọ farasi kwechiri gwarụva. Mgbe afọ anyị asụba gị Igbo, mgbe afọ anyị bụ ndị Igbo. Ndị Yoruba bụ ndị Yoruba, ndị Hausa bụ ndị Hausa. So na enwezi ike ife si wee dị ụzọ na njem gọọmenti bụ ana akụkọ. Ojukwu wee sị mba na-agba ndị nkịtị. And kedu ife ka ọ sụrụ ife? Ọ bụrụ na agreement eje na Abuja na go one obey that thing. Na ọ bụ na ndị England akpọrọ ọba ndị Bini mpa nke anụ anọ kịta. Ịchọ ọba ndị Bini anọ kịta mpịa. Pịa mere nsọ ala. Ọ bụrụ kịta na mpịa akpọrọ go one na phone. Because onye bụ secretary data. Si anya cancel data agreement nye ekpena. Kedu ndị gwara ya kwuo data ndị England? Bụ one wee sị mba cancel zi agreement ya na Ojukwu ife niile akpachago. Erutezie na Nigeria. Ndị Igbo na-ama na-eji nkefa. Ndị Hausa na-ama na-eji nkefa. Ndị nke a na-ama na-eji nkefa. A na-ewetazi obere na-eti n'isi. Ọka esi wee bịa. Ọ batazi ọjụ. Ka ọ ka na-ekwe ejide ndị Igbo sụwa ligiriri n'ugwu Hausa. Sụrụkwa na-agbadata. Ojukwu wee necha ya sị na ọ ga-agba nkịtị ka na-eghọrọ ụmụnne ya na-eme nka. Even before Ojukwu ekwuo, ndị Igbo na-epuju Ojukwu ya kwuo onye kwuo Ojukwu ekwarọ. Asa onye isi m maka na-ekirikwa ka eke ife a ga-esi ka eke ife a ga-esi ka eke ife a ga-esi. Ọ ka ọ nọzi dị tin karịzịa. Onye na-anọ na Hausa abata gị ọka. Dikiri gị ogbugbu batakwuzie ọsị mba nwanne onye ọbụla zọọ onwe. Si onye ọbụla zọọ onwe. And ife asịrị oke mgbe ka ife dị otu emezi nwere ka ewerezie izu ụka na-abụ eme ndị Igbo ka ndị Igbo na-akpụ ụra. O wee nọ afọ ịtọ. And ọ bụrụ sọsọ na ọ nọrọ afọ ịtọ, ndị Edo steeti unu fụ na-ekwu chọọ unu ama many days ndị Igbo ji wee kọnka ndị Edo steeti wee gafere steeti. Ịmana bifo ịgafe nwa obodo mmadụ omini unu akọnka go nda. Ịma many days ndị Igbo ji wee kọnka Edo steeti wee gafere Vaneji. Mana apụta tata ndị bi na-amanye onye Igbo aka n'anya. Ife ndị Igbo ji wee kọnka ba 5 days. Fasorinda ndị Igbo gafere ma na-agbago. Chekgood. So emere enu emere na ị ga-adịgodo pa na ịbụ onye Igbo. 5 days. Ọ jụrụ asị mgbakwa ahụ. Anyị achọ ọkpa mgbe gafere njabara. Wachi ọkụ. Ọ mgbe aka ejima my mom nwụ. Ejima my mom nwụ na ahịa Biafra. Ejima my mom. My mom be ejima. Ejima ya nwụ na ahịa Biafra. And ndị Igbo nọ mgbe aka ndị Igbo nọ kịta wee mara ife. Kana mgbe nna agwa gị ma ụmụ nwaanyị ma ụmụaka mapụtara n'iru anya. Ọkịta ahụ enwezi ngwa eke ndị na-amazi aka nri na aka ebe. So emere enu emere na you should be proud of being an Igbo person. Because enwe onye ga-amụ ngwa aka n'anya n'elu ụwa. N'i na-ekwu okwu Biafra bụ na ị ga-alapụ ka onye obodo ọzọ were opportunity a na-amanye gị aka n'anya. Because even notice ị na-emezi kịta abụna ndị obodo ndị ọzọ na-ekwu okwu Biafra na-eji opportunity a na-akparịzi ndị Igbo. And ndị Igbo adafọsị na a na-akparịfa because ọ na-akpọ Biafra ihe anụ ya. Ọ bịa kwuo okwu Biafra ọkparị onye Igbo. Okwu okwu Biafra ọkparị onye Igbo. Asị ka ọ bụ jụọ onwe gị ajụjụ.
onye a nwere governor, let him talk about our governor. Let her talk about their governor. Otu anọ abụ m ezigbote nwa afọ Igbo. Igbo juru m afọ mana ike Nigeria akwụna m. Nigeria nwere ofu uru fabara. Mgbe m gaa Malaysia, iruo n'airport Malaysia alapụ ndị ọzọ nyefe agacha, ndị na-eji paspọtụ ndị Nigeria egbo safa one side mebezi afa interview again, akwanye nwetego visa. Ma ha alapụ some African country fa na-aba. Yes, that time onye Igbo bụ onye Igbo mefe kịta ụmụ efu Saka juu na Igbo karị. Onya ka ihe eju wee fụ onye Igbo nwụjuru mmiri ala afọ na Facebook na-akparị Peter Obi. Ọbịa na Facebook na-akparị Peter Obi. Ejua Peter Obi gị na-akparị kịta ka bụ ofu onye Igbo ka na-ekwu ngodo okwu n'obodo a. InShot wa Peter Obi mouth. Kedu onye Igbo ọzọ ga-ekwu okwu? Demo a na nwere onye Igbo ga-ekwu okwu, demo a afụ karị. Peter Obi kana bụ ojugodi na isho bacharụkwa mba no tikwa mkpu amoka na ndị Igbo kanọkwa. Imechi Peter Obi ọnụ ogige ọ bụ nna gị ga-ekwu. Imeji senata abara Igbo ọnụ ọ nna gị ga-ekwu. Ifeanyi Ogbunu gbara asị kịta maka na ebori ebubo na-ekwukwa mgbe ọnụ. These are the people ị mana fadi at least faka na-ekwunyegodi. Enwebere anything senata abara Igbo mere against ndị Igbo. Ifeanyi Ogbunu enwere even from me. Na bụrụ sọsọ ebubo ebori ya without evidence. So unu mechie Peter Obi ọnụ. Kedu onye ga-ekwu? Kedu onye ga-ekwu? Yes, Peter Obi na-apụta for Nigeria. Ọ bụ na ị chọrọ support ya, n'ọrụ onwe gị mechie ọnụ. Don't castigate him. Just rap ya. Ife ọ bụ na fana ya na-eje fagodo bi ebe a. Asị Nnamdi Kanu n'onwe ya sef kwuru wee sị gị na ọ bụ na nwanne gị jee na federal na-anụ ọgụ gị sọpọtụ ya, ọ batazia na steeti egwu ya nje ya. So Peter Obi akwada federal ka ọ na-eje. So ka efe na-anụsara ya ọgụ, ka efe na-abụrụ ọgbata ufe dịrị ya. Kedu ife na-abụrụ ọgbata ufe dịrị ya? Kịta Tinubu abago itibe mkpu. Tinubu na-eme nka, Tinubu na-eme nka, Tinubu na-eme nka from Buhari na anyị aba na Tinubu. Sometimes ife na-ege na-emekwa ayo. From Tinubu na ya makwa nda person anyị ga-aba. Ewere anyị na-eme John Jorogo. Ewere anyị na-eme John Jorogo. Anybody na insult to Peter Obi si ya na-edi person na mma. Onwegodi ife iche ikwu maka Peter Obi. N'ihi nke obere ebe unu nọ na meeting ma ọ bụ ebe anọ, ọ bụrụ na internet. Enwere onye Igbo isi dị mma kwesị ibe na internet bịa kwuo maka Peter Obi. Face to face, enwere gasị because ọ wegasịkwa ya ogwu ime Peter Obi hen. Ikwue. Ọ na-agbazi nke ibe na internet ị na-akpọrọ Peter Obi. Ịkpọrịcha Peter Obi enwe ife a na-eme ndị Igbo kedu n'ọnụ onye ọ ga-esi wepụta wee daa ụda. Ife a na-akụtu Igbo ife ndị Igbo na Lagos. Ikwuru okwu. Nna gị okwuru okwu. Akwa Peter Obi pụtagodi artist ndị mmadụ marakwa ekwe ife na-emenụ. Because ụfọdụ na-afụ datị na ọ dịka ife ochie ọ dịka fake something mara mgbe Peter Obi tiri onwe arụ na ya na sinetọ abadị onye ọbụla na ife a na-ekwu bụ eziokwu na ndị a na-akụtu ife a na eziokwu. And the reason mere eji ndị Igbo nwere ike ịkwụsị development na Lagos State ka m gwa gị why. Sọsọ ebe a ka e nwere seaport. Ọ na-abụ afịa bata ebe a eburu dị afịa na-agbadata n'Igbo that or the Benin Expressway ndị kọstọma na ebe obi adịghị osipụrụ mma. Ụfọdụ fa na-esi isi kọntena mmadụ, ụfọdụ fa chaja nnekwu ego. So ụfọdụ enwere ọda strength fa na Lagos na-elele onwe fa afịa. Fa na-enwetazi ego ebe a fa na-arụ ya kwuo n'ebe a. So anyị nwere very big problem ndị Igbo. Esorokwa m na ndị nke na-asị na enwere federal gọọmenti na-eme ndị Igbo asị federal gọọmenti na-arụsa anyị. Because ọ bụrụ federal gọọmenti ada arụsa anyị nwa na-atụ afịa. So gịnị ma fa chọrọ ka anyị nwee seaport ebe anyị ga-esi na-eburu afọ anyị. Must we come to Yoruba land to carry our goods? Fanya anyị seaport ebe anyị abịa na-eburu afịa anyị. Fachọ fa jide nke ụgbọelu ka anyị na-ebe fa abịa bụ ụgbọelu ma fa jekọta anyị nke seaport a. Ọ nke a ka anyị mkpa maka na ebe a ka ibu anyị na-abata. Mana fe kwere enye anyị. So fa na-arụsa anyị na ọrụ ma nke a. Fa na-arụsa anyị. Ebe a ka m na-ata ndị ara ịkpọ gọvanọ si ata.
Because ọbụna ndị gọvanọ anyị na senators anyị akwụrụ jee ebe a jekwuo okwu. Ọ bụrụ ife aba na-abịa na Facebook abịa aka nkwu okwu na Facebook gọvanọ ọbụla ife na-ekwu okwu na social media onye ala oche ikwu okwu ma egbe oyi jekwuo ọkacha ndị senator ọ na-arụsa anyị. Mana enwere anybody gbuo egbe n'ala Igbo for the betterment of Igbos. Onye ọbụla bụ ife ugbu egbe n'ala Igbo na-eme onwe ya vidio, onye ajọ otu na-emere onwe ya vidio wite egbe. Onye nwere ofu mgburu because ọ bụrụ something ọ dị ka onye a na-emere gị achọ nke igbo mefe onye afọ na-emere gị wite egbe ahụ. Ifugo vidio ebe onye agburu onye Igbo mana ifube vidio ebe o gburu onye Fulani. Mana ifugo vidio ebe dị person gburu onye Igbo mana ifube vidio ebe dị person gburu onye Fulani. Ya na ọgwago na o gburu ya wee chọọ onye Fulani. Mana ifuru ebe o gburu egbe gbagbuo onye Igbo mana ifuru ebe o gburu egbe gbagbuo onye Fulani. Agbago bụ na anyị ama ife. Anyị ama ife. Azị na ndaka sọ na ọ chọrọ ka ha n'Igbo jụọ oyi. Ife onye gbu egbe na Igbo ị na-etiri afa. Egbe ọ na-eme ka obodo jụọ oyi. Sam egbe ọ dị mmadụ adịla arụ n'abalị. Onye mụọ vidiyo ebe ife anyị gbakwuru okwu anya sendị arụ ya. Andụ na-ala Peter Obi aka. Daa sị na abara ibe aka. Ọ dị isi ndị Igbo anọ na politiks ka na-egwu okwu rapụrụ fa aka. Don't talk about them. Ihe na-ekwu ezigbo ife about them, just forget about them. Ife dị ka a na-esi uti unu anapị aka. Ndị gọvanọs ndị nke ọzọ na-agha ala unu chọọ kwuberu maka ha. Mana ife gọvanọ a na-esi uti rapụrụ ama n'aka. Sinetọ Abara Ibe lapịa aka. Peter Obi lapịa aka. Ngwasịkwa ndị ọzọ rapụ ndị dị otu aka. Ndị dị otu a mechie ọnụ ịtagbuo onwe gị n'afọ. Ọnụ ide na-amagharị wuru fake account na-amagharị na comment section na-achọ ebe unu ga-abụ iyi maka na brain unu ada arụ ọrụ. Ọndụ aka na-ekwu nwa okwu. Ọfa nka na-ekwu nwa okwu. Emere enu emere ana before Maazị Nnamdi Kanu apụta na nga aka ndị politicians ka ya abakwa ya. Ọka ka ya bụ ekwu ọgbafa n'isi gba ha gbara nze ekwu arụ ha gbara nze ekwu arụ ha gbara nze anaka nwanne 100% tupu Maazị Nnamdi Kanu apụta na nga aka ndị Igbo politicians ka ya abakwa ya. No this and no peace. So abịa sị na-abịa ebe akwa iyi na-ebe na-ekwu oyi na-eti mkpu aka ndị Igbo politicians ka abakwa ya 100%. So ọ bụrụ ife a na-ewere iwe maọbụ ife a na-agbakasịla arụ bikos ọ nwụrụ alụ ọra fa ga-arụcharakwa na kọtụ a bụ sọsọ Igbo politician ga-asta ndị nwere atị mfa ga-egwu. So ọ dị ọzọ bụrụ ya na-enwe ezi Igbo politician ga-asta ọ gị ga-eme itukwu na ya ka Maazị Nnamdi Kanu dọọ na nga. Ọ bụrụ agwa nọ na nga na onye ahụ agbara nzekwa onye isi ga-ekwu ka bụ mana ọ bụrụ agwa nọ na nga ndị ekwu ya mana na ife na-ekwu bụ eziokwu mana Duto na ọ bụrụ agwa nọ na nga akwara na ya dị ka ị nọ echighịla nwaanyị ịla isi iri n'iri so nkwu oyi nụọ ọgụ. Ọ bụrụ agwa nọ na nga ị ka ịghọta ebe nsi abịa emere elu emere ana tupu Maazị Nnamdi Kanu apụta na nga aka ndị Igbo politician ahịa ịfụ na chakwa anya iyi ka ya dịkwa dị ya ka ya enwerịrị ifefa ga-participate n'ime ya. Anyị afọ n'ebe Soludo si sigbu ihe Maazị Nnamdi Kanu achọọ Maazị Nnamdi Kanu ka o provide ya. Your father pụta bịa kwuwe. Your father kwuwe ma onye ga-anụ the news mana Soludo kwuwe the news agbasa. Onye eme ụdịrị isokwa afa na aka nwekwara ebe anyị need these people. Ọ dị ka your father ka nye gị example. Otu onye nọgịda your father na n'iyi and ịma 100% na your father na n'iyi. Enwe ụdị ife ị ga-achọ ime na school maọbụ ebe ije eje chọta ọrụ a ga-asị gị gbọrọ your father bịa. Ọ bụrụ na your father bịara ama enye gị the team. So na your father na n'iyi a stọpụrụ gị kpọrọ ya jee ebe a ije bido ọrụ. So mana a na-ekwu ya otu na na-aba mba ọ nwere nke bịara kpọọ m na fon sị na agbara nza na gịnị ife nna aka ya sị na nna aka aka politika gịnị gbakete na-ekiri ya na an imbecile. Oko ericha nsị aka njụọ gị one question. Ọ sị m jụọ ya nsị first time Maazị Nnamdi Kanu pụtara na aka ndị politician na-adị aka ọ na ọ dịrị agbara nza na ọ bụrụ ya ka ha na-ekwu okwu ya nsị azam simple question. How many years ka ọ nọ wepụta mbụ? 2 years and
how many years ka ọ nọ get 5 years. We gwa ndị DSS ka agba erebe Maazị Nnamdi Kanu ị na ọwa na wee ba sef inwe ike isi dịka isi ga-agbasa. Onye tupuru anọ na alafu onwe ị nọ na comfortable zone a na-ekwuzie na-aba mba. Like anybody ka mgba ga-eziokwu the face na mmadụ esika oyibo ga-ejide ọnya. Chike ye strong man ị na-afụ strong man ị na-afụ ma ndị polisi jidere atụ ya nke ọfụ onye nkwuzi okwu ọmankwuzi nzo okwu ike. Chike Maazị Nnamdi Kanu after 5 years na nke onu ya ka na-ada ụda na court. Mmadụ one ga-emenwe. Mmadụ one ga-emenwe. Oyibo ejidebe enwe mgbe anyị nọ Thailand enwe mbọ ya na-akpọ Ojo jụọ onye ọbụla Thailand sị ahụ ma onye na-azụ Ojo the guy sị mere echi abịa ọ na-eke akpa n'azụ na-ekpu balet. Ndị mmadụ na-asị na onye abụ ga nwa ahụ onye esi Igbo na-eme otu mgbe ndị a na onye akpụ mmugwu. Gọvanọ onye abụ mmugwu na enwere ife onye ama. Yes, ha ndị ji Maazị Nnamdi Kanu dị bigger than Igbo politicians. Yes, I'm bigger than Igbo politicians. What is bigger than Igbo politicians? Federal government is bigger than Igbo politicians. Zama ajụjụ. Federal government or not bigger than Igbo politicians. So in second hand, Maazị Nnamdi Kanu be bigger than Igbo politicians. That's what we can. Federal government is not bigger than Igbo politicians. Konye bụ number 1 citizen, oro Yoruba. Second person, onye Hausa. Third person, onye kadama via sida president weke Akpabio. Fourth, akwa na assist ka onye Igbo no weke na-ekwugheri mgbe abịa sị na Abia State na ndị APC ga-ewe Abia State Maazị Mafada ama. Akwa bụ sixth. So ka ịma na otu gọọmenti Nigeria na kada na onye Igbo na-agba 6. Onye Igbo agba first, ịgba second, ịgba third, ịgba fourth, fifth ịgbakwuru. Ọ number 6 ga-eji ike wee nwụche for the deputy speaker. So once again Igbo na aka ji Maazị Nnamdi Kanu dị bigger than Igbo politicians. Eziokwu ka ọ bụ. Man, Igbo politicians nọbazi ya aka dị aka afụbazi ya ndị person ofu. Because Igbo politicians ka gbanwu ndị aka mbụ dị aka acha ya ọkụ. So na alafụjikwa na onwe unu. All sentiment and emotion na-egbu unu. Ka nna akọrọ maka data Ojo na Thailand. If you na-eme guy man ọtọ dị ma ndị mmadụ na-asị na onye mbara gọvanọ onye abụ mmugwu. Onye enwe ife ọma na onye abụ ezigbote mmugwu. Personal cousin ife agbara ntị na this guy nwere obi. Nsị na mbasa anyị ga-ama na this boy nwere obi mbasị ndị aka ga-akpado this boy aka. Na mbasa aka mma agwụrụ na this guy bụ okooko. Ụfọdụ asị na asị. Mbasị ndị eke jide isi anụmanụ. Ka mgba ife this guy na-eme. Ndị eke batara ya. Ọ bịa kịta ndị eke asị ya nya kpọba ndị be anyị. Ọkpọ ogiri ego ọsị gị nwanne afọ ka ekwanụ ka isi wee nọrọ. Nna biko na ọ chọ ka iwepụtagodiri ya ife dị otu a na ọ na-abịa ewere ya. Iwere sọntịn na-eji ya. Ozu ogbe gị na ya na-abịa ndị eke abịa anwụdo gị ebe iji ife akwagbuo gị na moto. Ọgbakwa onye Igbo ọzọ. Ofu onye ọcha onye Thailand na-ayị onye be anyị notice movement ya na onye ndị eke wee gbata na street ebe ndị be anyị nọ. Wee sị na ọ nwere onye na-adị otu a na ọma onye gosi foto ya na onye akpọ gị na fonu ga-ebukwa n'igwe ndị be anyị were picture the guy secret ya ndị be anyị niile si onye ọbụla onye akpọ na fonu in fact onye ọbụla block ba nọmba this guy Johannes female onye ndị eke ejidebe ka ọnụ ya na-ada ụda onye ndị eke jidego ọnụ ya na-ada ụda nwa na onye abụ odogwu ndị otu Maazị Nnamdi Kanu. Maazị Nnamdi Kanu ndị mmụọ ji ya ọ ka na-aba mba. Ọ bụrụ onye tupuru na comfortable zone sọsị anọ ifirie na onye esika oyibo pụta gị aka ijecha pụta maọbụ mgbe afọ ị na ebe ikwu nwekwa ya nwa na-esika. So ka o si wee dị Maazị Nnamdi Kanu aka ji ya jisiri ya ike. Our politicians na Igbo they need to speak out. At this point I need to run over. Isi na anyị need to run ndị politicians. Why ndị mmadụ ji echi ya video ndị politicians mafakwo maka Maazị Nnamdi Kanu? Jụọ da question why ndị mmadụ ji echi ya video ndị politicians mafakwo maka Maazị Nnamdi Kanu? Anyị fụrụ ebe a na-esi uche kwuru ya na ebe ife akwuru ya. Iwuru echi ya. At this point of this case,
Igbo politicians must be involved. Most of them na akadigo me bia ba na epenturu na okukuru we so na agbara nze bo gini nwa as Igbo politicians must be involved. Akaji ajisiri ya ike. Akaji ajisiri ya ike. Akaji ajisiri ya ike. Otu akita Tinubu na oji Maazị Nnamdi Kanu we na-eme anyị gbaga adọrọ anyị mma, gbada adọrọ anyị mma, kwụrụkwana akwụrụ ọkụ a na-acha anyị. Oife Tinubu ji Maazị Nnamdi Kanu eme anyị. Itukwuru otu akita. Kedu ife a ga-eme? Asị na enwe demonstration na Nigeria. Na anyị narapụ demonstration na Maazị Nnamdi Kanu nọ na nga. Ijo na ide eme. Ebe afọ ịkwụ ọkụ a na-achakwaghị m na anyị, ebe a m kwụsị efe ọkụ na-acha m. Ajọ so ma anyị anya amarozi ife anyị ga-eme eme. So Maazị Nnamdi Kanu niile ịpụta ebe a. Before I am the way forward. I just gospel truth. Only the ịpụta dị. And the kedu ndị ga-etibezi mkpu atibia. Two people will get up to Maazị Nnamdi Kanu n'aka. Two people. And the two people got up to Maazị Nnamdi Kanu n'aka. Either Igbo politicians ma ọ bụ monarch. Onye ọbụla bụ onye Igbo. As a federal government. Nwanne, unu ewe anaka onye nwanne ga-ama. Lapụrụ na anyị ugwu. Apart from these two things, Maazị Nnamdi Kanu ga-anọ dị. A na-eje kọtụ. Kọtụ chọba egwu fa achọ ofuru obi iche ka ọ burukwa nratin ka akọta. Ịma Nigeria enwe ifele. Ọ bụrụ obodo nwere ifele, everybody man unu eje buru mmadụ n'ike na Kenya. Even ndị Kenya apụtago kwuo na unu buru ya n'ike n'obodo fa. Yet ifele adị ebe. Ndị be anyị mara bụ